Ezenwanyi bi n'oke osimiri nne m ọ gị tụwere m ugo tụọ m ọgazi na m jebe n'egwu atala m na m jebe n'enekwu m n'azụ nwaanyị bi n'oke osimiri nwaanyị kacha ibe ya mma nwaanyị na-afụ na ihe na-afụ na nzuzo ma mma zuru arụ anyị bịakwala m asị m tata ụbọchị oria so oria zụtara m ihe ọma afọ fọtara m ihe ọma nkwokwu tara m ihe ọma eke ketara m ihe ọma na anụkwa m ahịa naanị izu na nnọọ abala ya ụra abala asatọ mgbe na-asị ya gachikwere nwoke gachire nwaanyị gachire amamụ gachire ala ma onye sagara ihe na-egbu ya ọdịloko eze nwaanyị abịakwala m nwaanyị kacha ibe ya mma nwaanyị na-afụ na ihe na-afụ na nzuzo nne m oyoyo nwaanyị sị m jebe n'egwu atụla m mmụọ isi iyi mmụọ na-enye ego mmụọ na-enye akụ na ụba oke mmụọ ka mmụọ nwaanyị kacha ibe ya mma asị m ụbọchị ma mma zuo oke asị m bịa n'ike na ebube bịa aza nwa gị ekpere akwa isi m jebe n'egwu atụla na m jebe n'ekwu m n'azụ m na-eme ya na-adị nwoke mma na-adị nwaanyị mma na-adịghị mgbe oge mma na-adị mgbe afọ mma asị m chọkwe m bụtụọ magazin ugochi ọcha enweghị uchuchu n'ife m ga na-eri na ọ ga na-abịa ma ụtụtụ na ihe n'anya sị ma n'ife ga-eri m ya bịakwala makwa n'ezi na pịkwa m nkwa aka ga-alụ m na aka nwata ka m ji na-akpọ m sukulie n'ike na ebube aza m ekpere bịa were aka okiri aza m za m warawara ọ ife m na-eme na-adị nwoke mma na-adị nwaanyị mma na-adị mgbe ore mma na-adị mgbe afọ mma ọgụ a tụnyere m ugo tụọ m ọgazi na m jebe na egwu atụla m na m jebe na ịkwụ m n'azụ na nwoke nwaanyị mmụọ mmadụ ga-echere m echiche ọjọọ akwa isi m jebe na onye ọ chere m ya echicha ya wuru isi ya buru maka na pịkwa m ụkwa aka aga alụ m aka nwata ka m ji na-akpọku asị m bịa n'ike na ebube kulie n'ike na ebube ya were aka okiri asa m warawara ọ ife ikwu ka m na-eme asị m bịa n'ike na ebube bịa n'ike na ebube eze nwaanyị a na m akpọ gị asị m kulie n'ike na ebube eze nwaanyị a na m akpọ gị eze nwaanyị a na m akpọ ọnụ gị eze nwaanyị a na m akpọ gị asị m kulie ka ị gọzie m eze nwaanyị a na m akpọ gị eze nwaanyị a na m akpọ ọnụ gị eze nwaanyị a na m akpọ gị asị m kulie ka ị gọzie m mmụọ na-enye ego mmụọ na-enye akụ na ụba akpọkukwa m gị asị m ga-abịa n'ike na ebube ekwe ọjị asị m ihe m ugwu maka na ugo chakara achaka nwekwa ochuchu ngwa nwaanyị kacha ibe ya mma asị m bịa n'ike na ebube bịa n'ike na ebube bịa n'ike na ebube demedeme demedeme ọ dị ka nze na ọzọ demedeme demedeme o demedeme o demedeme ọ dị ka nze na ọzọ demedeme demedeme o demedeme o demedeme ọ dị ka nze na ọzọ demedeme eze nwaanyị a na m akpọ gị eze nwaanyị a na m akpọ gị eze nwaanyị a na m akpọ gị kulie ka ị gọzie m eze nwaanyị a na m akpọ gị eze nwaanyị a na m akpọ gị eze nwaanyị a na m akpọ gị asị m bịa n'ike na ebube bịa n'ike na ebube bịa n'ike na ebube na-adị nwoke ma na-adị nwaanyị ma na-adị mgbe oria mma na ya adị mgbe afọ mma asị m ụkwa tata ụbọchị oria si ife m ga-eri ya bịara mana ife ga-eri m ya bịakwala maka na pịkwa m ụkwa aka ga-alụ m asị m onye chere m ma mmazuo ya ahụ onye chere m jọnjọ zuo ya ahụ ihe m na ya dị nwoke mmadụ nwaanyị ma dịrị oke dịra ma mụ dịra ala alụ ma onye so ihe m na-eme na oyi na ihe m na-eme na-akọchachi m ngwanụ chi m na-eke ga-akọcha ya ndị nwanna ndị m na-eje ozi na ndị na-ejere m ozi ngwanụ asị m kulie n'ike na ebube eze nwaanyị bi n'oke osimiri debere ọkwachi nwaanyị bụsọ m nwaanyị afọ na ihe n'afọ na nzu asị m bịa n'ike na ebube ngwa nwaanyị ka ibe ya mma nwaanyị na-afụ na ihe na-afụ na nzuzo nwaanyị na-afụ na ihe na-afụ na nzuzo ma mma zuru arụ asị m ihe ọmasị ya mewe si ife m ga-eri ya bịa ọma na ife ga-eri m ya bịakwala m si m na-eme mgbokwa m na-agụta dịka ihu na-eme m na-agụta ndị ihe ha na-aga ịga nke ọma mmeghe ya na-agara ha nke ọma ndị eji eji m too ha na-agwụ asị m nye nwoke m ogologo ndụ ahụ isi ike mana ihe m na-ekwu okwu ya ke kakwa nke si onye ọla ga-achụkwa m onye ọla ga-achụ m gwanụ asị m bụrụ ikwe chụọkwa na ya
onye ọla ga-eche m echiche ọjọọ asị m gakwa ga-eche onye egwucha ya daba na ime ya asị m lekwa mma bịa ṅụrụ taa ụbọchị ọrịa asị m ọrịa na ote m ihe ọma fọpụta m ihe ọma mkpụpụta m ihe ọma keketara m ihe ọma ana m ahịa na izu na nnabara ya ụra asatọ wee na-akpọ m n'aka nwata ka m ji na-akpọkekwe m asị m bịa bịa were aka okike aza m za m warawara na ị na-aza m ụtụtụ na ihe anyasị mgbe ọla m kpụrụ na ị na-aza m ngwa na-akpọkekwe m gị asị m ya gachikwere m ebe ọla m tiri aka ya ga ọkwa nke ọma na m na-agwụkwa m ga na-agwụta nyekwa m aka ire dịka isi enye m nyekwa m ọnụ ire nye m aka ire nye m ọnụ ire nyekwa m ogologo ndụ ahụ isi ike nye ikwu na ibe m ogologo ndụ ahụ isi ike chike ekere eluigwe ka ụwa ka ikere ihe niile ka ikere elu ka ala ka osimiri ka ihe dị n'ime na-asụ ngwa na ihe m na-emesị ya ga ọkwa nke ọma asị m nwoke nwaanyị na ị gakwa igwụtọ ma asị m onwe nke ị ga-ekwutọ sị na ihe m na-eme na ọ ga-aga nke ọma asị m onye chege m echi ọjọọ sị echi ọjọọ gị n'ezi ahụ eze nwaanyị ngwa na-akpọpụkwe m gị taa ọkwa ụbọchị ọrịa sa abịakwala m sụ gọzikwe m gọzie m dịka isi agọzi m ịsụ tupu ihe na-eme na ị na-ekpughere m na-ehi m ya ma mmadụ chere m echi ọjọọ na m na-ahụ ya bifo ihe niile na-eme na m na-ahụ ya ọgụ a mere m onye rere na-adịghị ala m bịa nga mmee rere onye ala nkwubi okwu n'isi onye nwere onwe ya ịtụọrọ m ugo tụọ m ọgazi sụ m jebe n'egwu atụla m na-emekọ ya na-adị nwoke mma na-adị nwaanyị mma ọ ndị mmanụ ma asị m mepe okwe m ụzọ dịka isi emepere m na m na-agwụkwa m na-agwụta taa kwa ụbọchị ọrịa asị m onye ga-echere m echiche ọjọọ ngwa ebe ọla ha nọ ọnụ n'ugwu ọnụ na ndịda ndị ga-eji aha m na-ekwutọ na-asụ m mere nke ọzọ enwe onye m jike enwe onye m chegara echiche ọjọọ mana onye ga-echere m ngwa ma ndị na-ekpe chọọchị sa ekpege chọọchị ha bịa ha egwuru aha mmadụ ibe ha na-ekwutọ eze nwaanyị nwaanyị ka ibe ya ma nwaanyị na-afụ n'ihe na-afụ na nzuzo asị m onye ga-ekwutọ m na onwe ka ọ ga-ekwutọ lọta m chikwue na ọghọta ọ ga-eshi adịrị si ya gachikwuo ochu nwoke ochu nwaanyị ochu mmụọ ochu ajọ mmụọ ebe ụlọ ochie ochinikwu nna ihe nna maka ihe ndị gbogbo metara ngwa ndị n'elu ndị nnukwu ndị nna ndịda akpọkukwe m ọnụ a na-ekwu ekwe na-eme eme m na-agwa agwa adị m ezo onwe m ezo ụmụ ọwa arụsị asaa omenala ka m na-eme maka na omenala ga-adịrịrị ọ omenala tịrị ụka asị m omenala ga-adịrịrị omenala tịrị ụka asị m nyenụ m ogologo ndụ ahụ isi ike asị m elu rie ala erie nwaanyị bi n'oke osimiri nwaanyị na-afụ n'ihe na-afụ na nzuzo ngwa asị m ụbọchị ma mma taa kwa ụbọchị ọrịa so ntere m ihe ọma afọ fọta m ihe ọma nkwupụta m ihe ọma ekeketara m ihe ọma lekwa ndị gboro m na afụ na ndị m na-achọ ihe ọrụ n'ụbọchị nke taa kwa ndị ke gboro m asị m ha bịawa ebe ọla ha nọ n'okporo ụzọ na ọ ga-eruwere ha isi asị m ndị gboro m n'ụbọchị nke taa chi mba ise na-abịa asị m na okporo ụzọ ga-eruwere ha isi dịka ha ga-abịaru na nwere onwe ha ga-arụkwa nke ha ọ ife m na-eme ọnụ nwachi okwe n'ime ogosi m jebe na egwu atụla m omenala ka m na-eme maka na omenala tịrị ụka ọ ife m na-eme ya na-adị nwoke mma na-adịrị nwaanyị mma mụọ awa arụsị asaa wozi igbo ndụ na-adịghị m ezu ọnwụ m ezo ana m eme ife omenala na-emesi ya ike si ife m ga-eri ya bịawa mana ife ga-eri m ya bịakwala m si m na-agwụkwa m na-agwụta m na-ekwu ya na-eme m gwụkwa ya ere maka na agwa ere ihe dibịa maka na dibịa na-adịghị agwụta na ihe ọjọọ mere na ya ọ ife m na-ekwu okwu ya ihe ọ dịghị agara nke ọma ịbịa mechaa ihe dị ya m gwa ihe ị ga-eme na ihe ndị a ga-eweta ịbịa dị ya mechaa ya ihe nwee ike gawara onye nke ọma oge ebe ahụ kwa pikchọ dị ka onye india nọ pikchọ ahụ dị ka nwaanyị india ka nwoke india ele ihe ọ na-arụ ya iwechala na ya ihe a kokwere n'elu dị ka ọkụ akpụrụ akpụ ihe kụrụ n'elu ebe ahụ ihe pikchọ ndị india na-enwe ihe kwụrụ n'elu ete ọ nwere ebe ihe a na-eji agbawa afa dị onye oshi agụgụ atọ ya were oke amara kewa eziokwu ịgbakọta afa ọ na-achịkọta ọgwụ oke ke nọkwa n'ihu etiri mmiri na onye ko agwọ n'olu
Kenu n'ihu. Onye kọ agwọ n'olu. Nke ahụ nke Ezenwanyi kwa. Okay, Ezenwanyi. Ụbọchị ị ga-ahụ na ọchị agwọ oke agwọ n'elu ya. Agwọ nọ. Ele ihe ọ na-arụkwanụ. Ọ na-arụ ọtụtụ ihe dị iche iche. Ọ dị all spirit, all for white something. Mame spirit. Yes, anything good. Almost ya na nke nọ n'ime na-arụ ọrụ. Kama na nke nọ n'ime nwoke nke ahụ nwaanyị. Okay. Ka mkpa akwanụ ọnụ. Okay. Ke gwanụ bebi abụọ na-akwanụ blue na red. Ele nye ha na. Ndị na-aga oche. Ndị na-agara The messengers. Okay. N'ime ihe niile ka achịkọta ya ọnụ, onye ọbụla bịara nga ele ihe ọ ga-atọ anya n'aka gị. Onye ọbụla bịara nga ọtụtụ ihe ị na-agwụ na ihe ị na-arụ. Onye ọbụla bịara nga ihe ọ ga-atọ anya onye biznes na-adịghị aga nke ọma. Ejọs kpọtara arụsị asaa. Onye mere ọrịa, onye mebi ahụ mekọtara na ọ na-ala, onye akọrọ chere, onye mere ọrịa dị iche iche. Ejọs metara arụsị asaa. Arụsị asaa ga-agwa onye ya wụ onye na-agwụkọtara onye ọ dị ala agbachiri ya obi emere ya ọrịa emere ya gaa n'ihu adịma ihe na-arịa ama ihe na-agwụ. Ejọs kpọtara arụsị asaa. Arụsị asaa ga-eme ka ọ dị mma. Bịka n'ihe ndị dibịa ndị ọzọ na-agwụ dịka anyị si na-anụ na soshal midia na ihe niile enwe ndị na-etinye aka ka ị na-agwụcha ihe niile ndị dibịa akịlem gasị ha na-agwụ. Kelee ihe ndị ahụ ị na-etinye aka dịka oche esi esata ọgwụ na otu ochie gbasara ọgwụ ọjọọ mụ awa arụsị asaa na-eme bụta ọrụ ihe a ga-eme iji zo mmadụ ndụ. Ọgwụ ọjọọ na ọgwụ nwere ike iwe isi mmadụ ma wee nọ ọbara. Yes, anụmanụ iji ihe ndị aka mmadụ ime megide mmadụ ibe ya. Onye si bịa gwọrịa ọgwụ o ji egbu mmadụ. Mba, anụmanụ emedawa. Okay. But ihe na-emewe onye asọ ọ ga-anwụ gị ịzọ ya ndụ. Azụkwa n'ọnụ ọtụtụ dị iche iche ndụ ma ndị ka esi aba bute na-erukwa ihe ka ele ekpughodo ọrịa ndị na-agwọ ka ụwa mara. Arụsị asaa na-agwọ ọtụtụ ọrịa dị iche iche. Ọ na-agwọ ọchere, na-agwọ agbabet, a na-agwọ onye agbachiri obi, onye mere mgbachi onye agbaghara ihe n'ahụ a na-ewechi ya na onye mere ọrịa. Olegwa ihe ndị ihe osinachi ị na-egbubi ihe dịka ihe agwụnye ndị aṅụ ị na-eti aka na ịrụ nne mmadụ ọrụ ọgwụ ọrụ owu mmiri ihe ndị ahụ. Nke a ọdụgodo ịbịa na mmiri na ọ na mmiri ma ịgbatuo na mmiri ma ị ga-ahụ ọtụtụ ihe dị iche. Ị nwere mmiri ebe ị na-adeliva ndị mmadụ ndị a ga-arụ ọrụ mmiri. Ebe ndị mmiri ihe na-enye nsogbu ịbịa na arụsị asaa mechara gị ihe mmiri onye ọkọsida onwe na onwere gị onwe ọwa onye dị ụwa na-enye nsogbu ya bịa mechara ihe dị ụwa biko kọwatụrụ ya. Mebi nwaanyị nwoke na-enye nsogbu enwe ndị nwaanyị nọ ha na-eme iti nwoke ndidrim anọdụ ka ha alụgodi dị sef di ha ga na-enwekarị problem ya na ahịa. So ụmụ ihe ndị a jụ nwaanyị kwa enwere nwoke nọ na ọ na-eme iti nwaanyị 247 ya tete ya hụ na diski ya na mebi o release ya ụmụ ihe ndị ọ dị ebe ị na-edeliva ndị mmadụ. Ele ndụmọdụ nwere ike inye ụmụ okorobịa ndị atụghị ego ibute taa na echi ị na-enyere ha aka n'ọnọdụ ahụ ka ị na-adụ ha ọdụ. Ndị mmadụ m na-enye ha na onye bịara nga once ị bịara nga abịa rịọ ọrịrịọ ịbịa m cheki ya mara ihe a ga-eme nga amakwana ihe bụ ditin ịma most of problem some people na-enwe ewe na enwere ike awụ na ọwa ọbụla ihe mega onye kwụdala enwere ike onye ọnọwa mbụ ya na ọ mere ọtụtụ ihe dị iche iche ọtọ pụtara n'ụwa enwere ihe o kwesịrị imebi na omebi so ya ga-emebi ya ma na-emegakwa ihe enweghị ọ ga-eme ya gaa n'ihu. So ụmụ ihe ga-enyere ya aka emebie ihe ndị ahụ dị na ụzọ ya eghere oghe na ọkpara amara anụkwana nga nwoke nwaanyị bịara bịa ekpe ekpere nga na mere at least ịfụ na enwe ndị ka kwesịrị ịbịa ndị tam na a na-ekpe ekpere ebe a ọ dịrị ekpere ọwụ n'aha Jizọs ka ọ ihe ọchọọchị onye bịa nga kwuo ya wụ mkpa ya kwụrụ nta foto of data ọkpara amara enwe ihe o ji ọkụkọ na ihe ọkpara amara kenụ n'ime abịa kenụ n'ime ka akpa n'ọnụ ọwa ahụ ọkpara amara a na-emere ndị mmadụ ada amara na kenụ na-aza kenụ n'ihu white angel oge white spirit ihe ọ na-anabata ihe rụrụ arụ ihe ọ na-eme ihe dị ọcha ke n'ime nwoke ke nwaanyị ke ọkpara amara ke nwoke ke nwaanyị white spirit white angel ụbọchị ị ga-ahụ na ihe niile nọ na ya wụ dị white so ọ na-emere people ihe ọma ọ na-emejiri people ihe dị iche iche.
Sasa ga-eme ka ọ dị mma. Daalụ sa. Gwa n'ime na Chineke duwe gị Olise na Chukwu okike kpọtawara gị ndị mmadụ ka ịzụ aha ido aha ndụ. Ọtụtụ ndị mmadụ nwere ihe mgbu, ọtụtụ ndị mmadụ na nsogbu, ọtụtụ ndị mmadụ nwere ihe ha na-akọtara mmadụ ibe ha. Ụmụ gị ma yọọ Chineke ka onye ndị mmadụ amara ikwupụta ihe bụ mkpa ha, kwukwana ya na ntị ha bịakwute ndị dị ka gị ka ha zụọ aha ndụ. Anwụchila nna anyị gwarịsa asa, biko ikpere m gaa na mmiri ahụ juru m anya, kọwadoro anyị ihe mmiri awa aha ya na ihe a na-arụ na mmiri a. Mmiri na-ahụ maka ya nwere isi iyi nke dị na isi iyi ọkwara ugo, nke dị na isi iyi ọkwara ugo. Ọkwara ugo. Olee ihe a na-enweta dị a? Olee ihe wụ ihe nrite onye bịara nga m ga-erite ebe ahụ? Ihe nrite wụ na ọ na ọtụtụ ihe dị iche iche. A na-anọdị emere pepụl ihe dị iche iche. A na-anọdị asara pepụl ndị ụchụ na-eme. Ndị ụchụ na-eme. A na-asa anọdị asa ha mmecha ha asapụ ụchụ ha ebe ahụ. Ya bụ mmiri na ugbo dị etu ugbo okporo unyi gị saa mmadụ ahụ dị a, ị ga-asapụ ya ụchụ. Ọ bụ onye obi kara maka mmiri ya ete m ji hụta o ruru unyi wee. Ọ dị ka ihe mere na Baịbụl mgbe asị mmadụ ga-asa ahụ na mmiri, ya sị mmiri ike dịde tinye ya ga-asa ya, abịa nye ya ndụmọdụ si ya ga-asa nwere onwe ya wụ dị ka mmiri ya n'ebe a. Mmiri ahụgụdị na anyara na-adịkpa mgbere mmiri anyị ịsacha mmiri na-enye ebe ihe mmiri na-enye onye nsogbu. Onye emekọtala ọnụ na-eme ihe ke ha wọnsị ibe ọtụtụ ụkwụ ga-arụchara ha ọrụ bụ ihe oke ha, bụ ihe aja ke ha. Inwe onye nwere onwe ya. Ma ndị ihe ke spiritual husband ọ na-enye onye nsogbu, ndị mmiri ọ na-enye onye ọrụ nsogbu, onye ọgbadata ebe a, ndị otu ọ na-enye onye ọrụ nsogbu. Wọnsị abịara ebe a arụchara onye ọrụ na onye nwere onwe ya. Ọkwa onye obi kara ga-asa ahụ n'ụdị mmiri ahụ. Onye obi kara ihe anyị dịrị n'ụwa onye solution. Dị ka o si, olee ihe ị na-akpọkwanụ mmiri a? Olee ihe ikpere ya? Ịsa ọwa ọkwara ugo, ihe ị na-akpụ ya? Ọka isi iyi ọkwara ugo. Dị ka a si mara ugo wụ nnụnụ chara acha na-echu echu. Ọkwara ekwanụ bụ onye wu isi na family of ugo. So ihe onye bịara nga adịla ọcha, dịka ugo ji dị ọcha na aha na mmụọ. Ngwanụ, anyị na ụwa ga-anụrụ ihe i kwuru.